Igbo ndị ọma na-ege ntị, udo dịrị mmadụ niile. Oge ruola m ji ewetara ụnụ akụkọ. Aha m bụ Chidi Igwe nke si na www.igboradio.com ewetara ụnụ akụkọ n'asụsụ Igbo. Agha erielanụ mmadụ 4 ndị soja ndị mba Amerịka na mba Niger. Mba Amerịka amalitego ime nnyocha iji mata otu mmiri siri baa n'opi ụgbọgụrụ. Pentagon, isi ụlọ ọrụ ndị soja n'obodo Washington, agwago ndị nta akụkọ na gọọmenti mba Amerịka na-eme nnyocha ugbu a maka ọnwụ mmadụ 4 ndị soja Amerịka ahụ egburu na mba Niger na mpaghara ọdịda anyanwụ nke mba Afrịka. N'izu ụka abụọ gara aga, egburu ndị agha mba Amerịka 4 na Niger. Ihe gbara ndị mmadụ gharị wee karịsịa bụ na onye isi ala mba Amerịka Donald Trump bụ onye ụwa niile maara ọfụma dịka o ji Twitter ekwughị okwu ọbụla gbasara ọnwụ ndị soja ahụ. Trump atụpụghị ọnụ na redio, ọ tụpụghị ọnụ na telivishọn, o kwughịcham site n'ama cyber Twitter ebe ọ na-adịwaga etinye ọnụ n'okwu ọbụla gaferenụ, ma nke nwere isi ma nke na-enweghị isi. Nke a mere ọtụtụ ndị nta akụkọ jiri gbawa ya ajụjụ ọnụ iji chọpụta ihe ọ maara gbasara ọnwụ ndị soja 4 ahụ. Otu n'ime ndị ahụ egburu n'agha bụ Sergeant La David Johnson, onye anyị nụrụ na Trump akpaghị agwa dịka onye ṅụjuru mmiri ara afọ mgbe ọ kpọrọ nwunye Johnson n'ekwentị maka isepụrụ ya maka ọnwụ di ya. Ọkọ akụkọ bụ Chidi Igwe, nwanne ụnụ nwoke, onye akụkọ na-adị mma n'ọnụ nke si na www.igboradio.com ewetara ụnụ akụkọ n'asụsụ Igbo.